Can you count from 1 to 20 in Igbo and say your age? If not, stay with me. Taa, anyị ga-amụta ọnụọgụgụ na ka esi ekwu afọ gị n'asụsụ Igbo. Today, we will learn numbers and how to say your age in Igbo. Ka anyị bido, let's start. Otu, 1, abụọ, 2, atọ, 3, anọ, 4, ise, 5, isii, 6, asaa, 7, asatọ, 8, itoolu, 9, iri, 10. Ka anyị gaa n'iru. 11, 11, 12, 12, 13, 13, 14, 14, 15, 15, 16, 16, 17, 17, 18, 19, 19, 20, 20. Otu esi eji ya na ndụ kwa ụbọchị, real life usage. Taa, anyị na-amụ ka esi ajụ na aza afọ n'asụsụ Igbo. Today, we are learning how to ask and answer age in Igbo. Ịma atụ, for example, afọ ole ka ị dị? How old are you? Response: Adị m afọ 20. I am 20 years old. Or maọbụ adị m afọ 15. I am 15 years old. Try saying your age in Igbo. If you are 25, adị m afọ 25. Mini challenge. Count from 1 to 10 in Igbo without stopping. Now, try from 1 to 20 slowly. Comment your age in Igbo. Let's see who can try it correctly.